na ịghọtawanye nke ọma na onweghị onye na onye ọbụla ga-ebinwu na ndụ a na-enweghị mmiri bụ ya kpalitere nnọọ mmụọ otu agụjikọrọ ndị gụbara akwụkwọ n'oge mbụ n'ụlọ akwụkwọ Comprehensive Science na Technical School n'Ọfịa ji nnọọ wee bagide n'amụma ịgbapụrụ nnọọ ya bụ ụlọ akwụkwọ ume mmiri borehole ma tinyekwuzie ike si n'anyanwụ anweta ọkụ n'ebe ahụ iji wee hụ na mmiri ahụ ga na-agba oge ọbụla maka ọdịmma ụmụ akwụkwọ dum nọgasị n'ụlọ akwụkwọ a. nke a bụ nnọọ nke akọwapụtara na ọ bụ mbụ na mbụ mmiri na-abata na ya bụ ụlọ akwụkwọ. Ngozi Obileri mere njem wee gaa n'ụlọ akwụkwọ a iji wee mata etu ọnọdụ nakwa ụmụ akwụkwọ a si wee hụta ọrụ ọma ahụ. Gere ozi a ka ọha n'uju. bụ ya bụ ụlọ akwụkwọ ka ụmụ akwụkwọ na-agụ na Comprehensive Science and Technical School n'Ọfịa bụ ndị na-enweta mmiri ha ji asa ahụ na mmiri ha na-aṅụ site na ịpụ na mpaghara ụlọ akwụkwọ ahụ ije na n'Ọfịa ma ọ bụ na Ụmụokpu Ọka ijekute mmiri ma bụrụkwa ọnọdụ nke mere ha ji bụrụ ndị ụgbọala nwere ike ikutu oge ụfọdụ oge ha na-aga njem ije gbata mmiri n'ihu nnukwu ihe dị egwu dị na ya bụ ọnọdụ ya nakwa na ha onwe ha abụrụla ndị soro wee bie ya bụ ndụ hụ ka o si atọ ka ndị otu Old Boys Association ya bụ ụlọ akwụkwọ ndị bi obodo oyibo ji wee tụpụta atụmatụ ịkwụsị ya bụ ọnọdụ site na igwuru ha mmiri. Ọ dịkwa mkpa ịrụtụ aka na ya ụlọ akwụkwọ bụ ebe a na-ebi ebi nke onye ọbụla mara na ụlọ akwụkwọ ọbụla a na-ebi ebi kwesịrị na ya ga-enwe mmiri na ya. N'okwu ya na ya bụ ọnọdụ ka onye isi ya bụ ụlọ akwụkwọ bụ Venerable Clement Mgbemena kelere nnọọ ndị Old Boys ọhụma nke ọma maka imetụta mkpụrụ obi ụmụntakịrị na-agụ na ya bụ ụlọ akwụkwọ bụ itinyere ha mmiri. Venerable Mgbemena nọkwa n'oge ahụ kelee ha maka ọkụ si n'anyanwụ nke ha tinyere iji wee na-eme ka ya bụ mmiri ha gbapụrụ na-aga n'ihu ya nakwa n'idozigharị usekwu ebe ha na-esi nri nke ọ kọwara na ekwesịrị nnọọ ikutu ya rụgharịa ya kpamkpam ma rịọzie ha ka ha nebanye anya n'ịgba ogige na ya bụ ụlọ akwụkwọ ebe ọ bụ na a na-ebi ebi na ya. Ọ kwararịrị na ụfọdụ ndị na-ezu ohi ala abatala wekọrọba ala dị na ya bụ ụlọ akwụkwọ n'ihi na agbaghị ogige ma kwuo na ọ bụ na elebeghị anya ngwa ngwa na enwere ike apụta otu ụtụtụ asị ha kwara nyiri na ụlọ akwụkwọ ha. N'okwu nke ya ka otu onye so na ndị na-achịkọba ndị Old Boys nke nọ na mba ofesi bụ Engineer Okwudili Obalọ toro nnọọ ndị otu ya maka ijikọta ọnụ n'ịkwalite ọnọdụ agụmakwụkwọ na ụlọ akwụkwọ ha gụrụ ma kọwaa na aka nwere ọtụtụ ọrụ a ga-arụ na ya bụ ụlọ akwụkwọ. Otu onye ọzọ bụkwa onye otu ha bụ Maazị Imanwana gosipụtara afọ ojuju maka otu esi wee gwuo ya bụ mmiri ngwa ngwa kelezie ndị otu ha maka ijikọta ọnụ n'otu obi. Onye isi ụmụntakịrị na-agụ na ya bụ ụlọ akwụkwọ bụ Senior Prefect Master Chimeremeze Mbekwe toro nnọọ ndị Old Boys ahụ maka afọ ọma ha maka ọkwa na ha anaghịzi nkwụgharị ịgakute mmiri n'ebe ọbụla maka na ha enweela mmiri na-egboro ha mkpa n'ime ya bụ ụlọ akwụkwọ. Site na Comprehensive Science and Technical School nke dị na n'Ọfịa n'okpuru ọchịchị Njikọ Ọka, abụ m Ngozi Obileri.